Nwanne m kedu ọkwa nwaada mara Chukwuka. Tata enwe ọmalịcha nwaada mụ na ya nọ. Aha ya bụ nwaada Chisom Ogbu. Ihe o ji bịa tata bụ ihe pụrụ iche. Ngwa ka anyị gee ya ntị. Nwaada Chisom, nnọọ. Daalụ. Kedu ka ị mere? Adị m oyi. Tata asị m nnọọ ka m kpọpụta gị kụwa wee fụ. Wee gbaa gị nkili. Obi ọ dịkwa gị mma? Adị m mma. Tata onye mụ na ya nọ bụ onye na-agụ akara aka nke oyibo kpọrọ palm reader. Anyị ga-achọpụta ka anyị malụ ka o si agụ yana ka o si wee bido. Nwaada Chisom, biko kọwalụ ọhaneze maọbụ kọwalụ ọhaneze onwe gị. Lee ya bụ introduce yourself a little ka anyị malụ onye bụ. Okay. Daalụ. Aha m bụ Ogbu Chisom. Ndị mmadụ na-akpọkwa m mmiri eke. M si ncheta ncha n'ike, Enugu State. Abụ m onye na-agụ akara aka, which is a palmist n'asụsụ English. M bụkwa onye na-agụ numbers, which is Numerology n'asụsụ English. But before m bido dibịa, maka na m bụ dibịa, ọ bụrụ ọsọsọ palm reading m na-eme ka mee, but nke a bụ usoro m na-eji na-arụ ọrụ. Before m bido ịgụ akara aka, ịgụ numbers, mmụọ m zi m ihe bụ palm reading na nlọ. Zi m ihe ọpụta. Si line na-adị n'akara aka anyị, o wee ihe ọpụta. Ihe ọpụta dị iche iche. Gwakwa m usoro m ga-eji na-agụ akara aka. Okay, Nwaada Chisom, achọrọ m ịjụ ihe si na agbụrụ ka onye nọ na bụ unu na-agụ akara aka, nwego onye ndị nna nna gị gwugolo akara aka ka ịmago ihe ibido ịmago. Ọkpụkpọ okwu m si be nne m, okwu nne m, ọ ebe a m bido. First, before m bido ọrụ, m bido with afa ndụ, which is afa ogili. Obere m na-aga n'ọlụ m na-alụ. Mmụọ m bịakwa na mmụọ si nwe akara aka as onyinye. That's gift of reading palms. Ya na numbers. Ka m tinyekwa ya na ihe m ji bi ụwa. So, ịbịa na ngụrụ anyị, ịma ihe niile anyị na-eme kịta n'ọdịnala na omenala anyị. Some of them, ịma, it's been destroyed. Ịghọtago. So, ịchịkọta ihe anyị na-eme mgbe mbụ, ịchịkọta ya obere anyị ga na-echịkọta ya. But ịbịa na ngụrụ anyị wee ndị na-agọ mmụọ. But kịta anyị wee eze. Ị na-aghọta. But mgbe gboo anyị wee ndị na-agọ mmụọ. Spiritualists, ndị na-akpọ, ndị na-eme dibịa. Okay. Asị m ka njụọ, tupu ibido, mgbe ị chọpụta na ị na-agụ akara aka, enwere onye ije kwuru iche, enwere onye gwalụgo okwu gbasara ya ka ị chọpụtazi ibido, ka onwego onye ịgụrụ akara aka, maka ịma na ndị oyibo si is one thing to find out, is another thing to practice. So, ka ị chọpụta, did you practice? Ịghọtago? Nchọpụta, maybe this month, ka I just this month. Nchọpụta this month. Then the following month, mbido na-agụ ndị mmadụ akara aka. Kedu mgbe ibido gụbanya bụ akara aka? O rugo 2 years na ọ na-aga, okay, a year and mbido. Before m na-arụkwa ọrụ, ịghọtago, na-agụkwa afọ ogili. Before nke a pụta. Ịma, ịbịa na ihe mmụọ, obere, one step at a time. Ngozi gị ga na-apụta. Ọ dị ka graduation. Yes, graduation. So, ọ bụrụ ọsọsọ ngozi a nwekwa ngozi ọzọ. Ya na enwekwa ike etiketa iweta ọzọ tinyela anyị. Ya nụ. Nsogbu adịrọ. Ọzọ dịkwa ka ịbịa bụ ka esi ama onye nya enwere ihe ọ ya bụ mebe gị iche ịma na ị na-agụ akara, maka enwekwa ike ọ bụ na m nwere ya bụ onyinye amara m. Ịma iwe onyinye ahụ ị ga-ama. There's no how you will not know that you have such gifts, because ọ ga-apụta ife. Ịghọtago? Nya nwe onyinye ịgụ akara aka kịta m ga-ama. Ị ga-ama n'ụlọ. Ka ị ga m na-esi wee ọ ga-apụta ife. Ị ga-afụ ya na nlọ. Ị ga-afụ ya n'anya gị. Ọ ga-apụta ife. Anyị ma ịbịa na akara aka, ịgụ akara aka, o wee ọtụtụ ihe ị ga-amakwa
Igwe Akaraka, ị ga-amakwa ihe dị n'iru, ihe dị n'azụ, ihe gafego. Ị ga-amakwa ihe onye ahụ pụta n'ụwa. Ị ga-amakwa owe ogologo ndụ. Ị ga-amakwa ihe niile gbasara love life ya. Ịghọtago so many things concerning success, concerning career onye ahụ. Ị ga-asị na Akaraka bụ ihe niile gbasara onye ahụ, health, everything nọ na Akaraka anyị. If you got these lines there, o wee ihe ọpụta ihe niile. Yeah. Okay, now, o wee decisions ị ga-eme kịta now. Ọ ga-ezi n'aka gị. The circumstances, ihe dịkwa n'iru, maka na ihe niile anyị na-eme now, it has an effect. So that effect ga-ezikwa n'aka gị. Ị na-aghọta? That is why we call it ụzọ ndụ. Anyị amakwa ụzọ ndụ n'aka. Ana m agụ Akaraka. Ka anyị gbapụkwa ya ọsọ. Nwada Chisom, biko since ịkụba anya bụ Akaraka, kedu ụmụ ihe dịgasị iche iche imegolo experience, enwelo ọghọm dị na ya, enwelo ịmago uru dị na ya? Mba. Ọbịa na divination, because m ga-akpọ palm reading divination, is another form of divination. Ọbịa na divination, divination is a process to know what's in front of you, a process to know who you are on earth. So for you to find out who you are, I don't think there's a bad effect in that. For you to know who you are, it shows that you want to move forward in life. It shows that you want to follow your path. The main purpose you came on earth, you want to follow it. That is why you're running a divination. I hope I'm answering the question right. Bam. Ihe ọzọ chọkwa ịjụ bụ ịma dịka nwa agbọghọbịa, mgbe ị bịa chọpụta na ị na-eme dibịa, ị na-afụ, ị na-agụ, kedu ka isi wee weli ya? Ọbụkwa obere ya, maka na mgbe a m pụta m chọrọ ime travel outside the country, ịghọtago. And before then, ma ihe ọdịnala, mfugo ya na teachings online, ihe ọdịnala. So it resonated with me. Ọ dabara m ọfụma. So let me give this a try. Amam si ndị Igbo were tradition, were ihe ọdịnala, were ihe anyị na-eji na-agụ mmụọ. Ya tupu ibido nya bụ ihe. Yes. So mazi all these things. So that is how ka m jụọ ese gbasara ndụ m. First time. So ọ dabakwa si Chisom, ịbụkwa onye ahụ, ịbụkwa onye a, you're a dibia, ịghọtago. I say dibia ke. Hey, that is how I started trying to make research. Bido na-edozi mmụọ, align with those energies that came with me to earth. Bido ya, ngwakwa nne m, gwa ezinụlọ m, si ọkwa ihe apụta, but ịma troubles bịakwa ọfụma. We had a lot of troubles, issues, nsị m biko ọ mmụọ ma ihe m na-afụ, maka na mmụọ bịago m na nlọ, gwa m si go and do the right thing, maka na o wee challenges na-abịa around somebody. In fact, ị ga-eche maybe am I on the right path, because nne m ọ dabara ọfụma with ihe m na-eme, my families ọ dabara ọfụma. So nse biko nchọzi na-eme, nchọzi ga this route again, ịghọtago. So ndị iche m bịa na nlọ, because na nlọ m na-ebe akwa nsi nchọzi. Ndị iche bịa na nlọ si biko get back, go and do the right thing, na-ekwu some proverbs, so many ulu ndị iche ahụ na-ekwu na nlọ. I say no, I have to do this, maka na ọkwa mụwa, this thing na-adaba n'isi m, isi m, this thing, everything na-eme, isi m ga-eburu ya. Mana ka njọ mgbe ahụ ọ na-agara ọfụma with ndị ezinụlọ, onwe mgbe ị kwụsị, onwe mgbe ị nọkọta isi ka ị kwụsị n'ịma mmezi? Mba, njọs gaa village njọs gaa village ruo n'ụlọ, maka na nsi maternal side njọs gaa ebe a na-ajụ ese, gaa ukwu nne m Rivers State na-ajụ ese, ọpụta ịghọtago, just na-ajụ ese. It took me a year before I could be able to establish myself spiritually, because nga Rivers State, nga Abia State, nga Enugu State, ukwu nne m, maternal side m, paternal side m, everywhere na-ajụ ese.
concerning our family. You want to go? So and my okpukpe sikwa River State. So that's River State, yeah. Ebe a ihe niile yibe. Nke ebe a bụ isi mbido ihe niile anụwa. Yes. Okay, ọ dị mma. Enwe ihe nnu ikwu na oge mbido ị na-ekwu maka energy and numbers. Biko inwe ike ịkọwatụrụ ọha na eze ihe bụ energy and numbers. Energy, like people used to say, energy can either be created or destroyed. It's already in existence. So ihe niile anyị na-eme concerning numbers anyị, concerning ọnụọgụgụ, ịgụ ọnụọgụgụ, numerology. Ima, before I bịa n'ụwa, we are born on a particular date. Nne na nna anyị nye anyị aha. So all those things put our numbers iche. Like your date of birth now, with numbers, energies na-eso that numbers. Aha gị now, if you break it down to numbers, o nwekwa energies na-esokwa your numbers, your name now. Otu anyị nọ kịta. So those energies now pụtakwa anyanwụ, pụtakwa mmiri, pụtakwa ani, pụtakwa ikuku. Ị na-aghọta maka na all those 4 elements highway. Ịbịa na energy. Highway 4 elements. You know that already, which is the sun, the earth, the water, and the air. Those are the 4 energies. So those energies follow us, whatever we are doing, through numbers. Energy follows. Because if we start diving into those numbers now, it won't be something we'll finish up today. So, Badero, onye ọbụla kịta ma ọ bụ onye ọbụla nwelu akara aka ka ịgụ palm ma ịgụ akara aka mmadụ ka ihe nwere ike ịgụ onye ahụ, kedu ka onye ahụ ga-esi wee bido? Ndị mmadụ, people learn palm reading but o si na mmụọ o wee ihe ga-afụ ga-adị iche from someone that learns it. In our water, ịgụ akara aka, they are the basic of everything anyị na-eme. Anyị wee basic. But actually got deep, mmụọ ga-enyere gị aka ịghọta. You know what? Onye mụliamụ na onye golia, like onye mụliamụ na onye natalia chi, kedu ọdịiche dị na ha? Ọdịiche, because when it comes to knowing what is to happen in the future, onye mụta ya ọ ga-ama ọfụma maka na ọ just the basic ọ mụta. But o si na mmụọ, ị ga-ama ihe dị n'iru. Ị ga-ama ihe dị lines pụta. At what time, at what age, in our water. But only muya, that's basic of it. Oga ama ihe niile na kalaka. Only just kusi, oga agafe even 40%. Okay. Dịka nchi ụmụ ya kịta, nchi ụmụ ka esi agụ akara aka, kedu ma bịakwute gị dịka si gị na okay, achọrọ m ịmụ ihe a. Kedu onwe ihe mme wete enwe imago na-akụzikwa Nwe Academy na-akụzi ndị mmadụ numbers and palm reading. So, nchọrọ ịkụzi gị palm reading. First, nga-ama iwe ya as a gift or you just chọrọ mụta ya. Ịghọtago? If it is a gift you have, I will go deeper. Na nkụzi m na-akụzi gị. But it's just ịchọrọ ịmụta ya, just the basic nga-aga. Maka na if I want to share knowledge with you concerning numbers or palm reading, ihe mmụọ gosi m ga-agwakwa gị. Ị na-aghọta? M ga-agafe the basic, ga deep. Ihe mmụọ gosi m ga-egosikwa gị. That is like sharing knowledge. Ị na-aghọta? That is when you have the gift. But ịchọrọ just maya iwe ngozi ịgụ akara aka. If you like, if I teach you from morning till night, you won't understand what I'm saying. You can just understand it now, but oro mgbe ọzọ ị ga-echefu maka na o si gị n'aka. Dịba anyị na-afụgoni ya n'ikwu amahụ ibe ezie. Okay, Wanda Chisom, biko onye chọlụ ka gị na afụ maọbụ onye chi rich gị, kedu ebe ọ ga-anọ wee rich gị? Okay, nọ Phase 6 Transikulu, Enugu State. Social media handle Facebook, ị ga-echeki Ogbu Chisom, ị ga-afụkwa m. Icheki Mmiri Eke, ị ga-afụkwa m. Twitter, Ogbu Chisom bụ aha m. TikTok, Mmiri Eke bụ aha m. So Ogbu Chisom Mmiri Eke. Nsogbu adịrọ. Enwelu okwu ị nwere ịgwa ndị na-arụ ọrụ mmụọ ibe gị, enwelu dịka advice ị ga-enye ha iji kwalite mmụọ ha?
ịbịa na advice, ihe m ga-ekwu bụ obere ị na-eji na-alụta ụlọ. It's a gradual process you use in finishing a house. Everything is a step at a time. If you're coming back to ọdịnala, ibido na-agụ mmụọ gị, ibido chọrọ ịma energies so gị, it's a step at a time. You don't need to rush. Just one after the time. Draw a first about yourself, about nguru. Or energies you build. Know those energies and align with them. Gradually, you begin to know who you are. Makana, so many things have been left behind. We're just trying to start afresh and start to bring things together. So obere ine meye mmụọ, ibido na-agụ ọfọ, ibido na-eme ihe dị iche gbasara mmụọ. Can na graduate? Yes. It's a step at a time. Ka na-adịrị na mmụọ, na-adịrị na mmadụ. Ihe niile ị na-eme ka ọ na-apụta ife. That's what I can say. Maka na mbido gradually. If you want to come into ọdịnala and you want to rush, you will make mistake. You will make a lot of mistakes. And you won't be able to understand the energies that you're with. Because you need to be observant. You need to have this observation. If you are observant, that is when you can be able to understand yourself and the spirit you're talking to. That's what I can say. Ndị be anyị unu anụgo ka Nwaada Chisom si wee kwuo. Ọ sị you need to be observant. You need to understand what you're trying to get into. Ọkwa so gbadoro. Nwaada Chisom daalụ nnọọ, daalụ na ịbịa sonyela anyị tata. Ndị be anyị ga-agba mbọ ka anyị gbaa mbọ ghọta ihe anyị na-abanye n'ime ya, bụ gbaa mbọ ghọta ihe energies maọbụ ihe niile na-eso gị. Ọkwa Nwaada Amarachukwuka ka ọ dịnụ.